Igbo ekenekwa m ọnụ biko na from this video. This our brother me agbaranze. Asịkwana m ka nje biko nụ. Aha lechazia duty of the government higher individuals n'aka. What then will now be the duty of the government? Let us start from there. Ka ibido ebe ahụ. Iwere ihe lụrụ gọọmenti, ọrụ dịrị gọọmenti, ha nye chọọchị n'aka. Kezi ọrụ gọọmenti ya na-alụziri obodo. You see, if you can answer this question sincerely within your heart, then we are ready for transformation na Igbo today. Then we are ready to further change our highness na Igbo. Iwere ụzọ gọọmenti kwesịrị ịlụ ha nye chọọchị n'aka. What then will the government now do? Iwere security, gọọmenti kwesịrị ịbụ their own primary basic assignment ha nye chọọchị n'aka. Kezi ihe elu gọọmenti kwesịrị na-alụ. Iwere elu school bụ ya basic life needs of an average child in this country ha nye chọọchị n'aka. Kedu ihe gọọmenti ya na-alụzi? Iwere the security of the land, of a community, of a village, of a state ha nye chọọchị n'aka. Or in the Igboland church, because individuals anye n'aka. Kezi ihe gọọmenti ya na-alụ. Iwetele obodo ọkụ, locations ọkụ anye chọọchị n'aka. Kezi ihe bụ ọrụ gọọmenti. Ihe m njikwa this thing na nkwuchasịrị gị now. There are thousands of reasons to give other than blaming the church. This young man bịa mee video si na Mbaka kwesịrị imago ihe o ji akọọlụ ndị Igbo kọọkwa Ebuka Obi kpọọ Mbaka. The human pick interest na this one is that na most of them don't do their research very well before you kuboku. This is dominana. That is why I don't agree with most of them. Because if they support you today, they are supporting you for a reason. If they support you today, they are supporting you for a reason. That is why I will always be there to guide people. Kwenu si ada n'ọnụ bụrụ ka o si atọ. Ị na-asa ka Mbaka bịalụwala ụnụ farm, wetebele ụnụ nke a, wetebele ụnụ nke ọzọ, n'enwe ka obodo ji achake. Ị ya asị ka Mbaka meweli ya ụnụ. Kezi ihe bụ ọrụ gọọmenti. We all should agree. Anyị niile kwesịrị even a blind man knows. A blind man knows that now community, in many communities in Enugu today, prosperous today because Mbaka not there. So many families receive the light today is because of Mbaka. So many people went to school in this country today because of Mbaka. So many lives were changed, transformed, rebranded because of Mbaka. So many villages received the light because of Mbaka. So I wepozi all of the government hale hanya chọọchị n'aka. Njukwu ọzọ kezi ihe bụ ọrụ gọọmenti. Mbaka ọ na-ewetelu unu farm, massive farm n'obodo, ọ na-ewetelu unu nke ewetelu unu nke ọzọ. Ọrụ ya bụ create ana gọọmenti kwesịrị map out si okay ebe a bụ we are empowering farmers this year. We are empowering farmers tomorrow. We are giving out fertilizer. We are giving out tractors. We are giving out this one to the betterment of farm. To the betterment of farming. I need on social media mother potential empower village ya obulu wheelbarrow na mma na ogo koji empower. What happens to tractors? And nobody saw something is wrong in that thing now except to me and few others. Nobody saw it. I begin to ask this you people na brain. Mbaka luchazi alu n'ụzọ lụọ ọkụ lụọ school lụọ hospital kezi ihe gọọmenti na-alụ gọọmenti ọ dọrọ n'ebube ego
Your duty is for you to do the one you can for your parishioners, for the people, and the life you've come to transform through the power of God. Jesus will be an one where Jesus will school. He taught people, but he never built school. He built people, he didn't build school. So the people he built will now be the people to build the city. What then are you people saying? Then in this video going on here, man. The Bible to a man. Oh, man, we Barbara Zona wagons. But because you want a chant off, man. If you young name, Amarom, easier for Nayuko, Reverend Father Ejike Mbaka. But all way goes where then Amarom considering a charm muddy biaba, be a document the young man. Amarom muddy biaba, be them, can also be the idea can never whip you. He were Marono, you won't go give the video to him, Makafo. And will go na ruin if. And you may go if I for Calamwa. Carry car coco. I'm a military bensiabia. Yanti can call one of it. I didn't buy and I buy name. One or two of them at the back and the other. Ecajito is ya Sonyana, Apune Pute, AGM, Abuana Swasso, Ejuku Mega, AGM, Jana Fiaban and Labuan in you. Open if I got to you get here, it's like what I prove is on you know. I go carry. I'm not going for another. More about Cachago. No one like one about Genjiborumar. And I'm a name with Lucio Ugabon family for years. Or to those in you put about where their name. What I did enough. When you make away with that abron of Nayu, Reverend Father Ejike back. When I call warrior, or Baron or ma bane me pure water na ife ndị ọzọ ma ụmụ aja ọ na-akwụgasịrị ụgwọ akwụ ma ndị ọ na-enye scholarship ife niile abụ eziokwu ekwere m ekwe mana achọ nke o tinye aka na family ife abụ ife ndị ọchịchị anyị kwesịrị mana ndị ọchịchị anyị emere ya achọ nke o tinye aka na family ife mere ana bekee ji wee mma bụrụ ife a na-eri eribe ife bụ ndị ọchọ bụrụ na ya na-esibe anyị eburu bịa ọ daa gara ọnụcha na nwa ife ji eme maka na o juru eju ndị ọcha gbara mbọ fụ na ndị a na-eri dị ọtụtụ aja ife ife na-eme na Baịbụl na agụụ na-agụ ndị mmadụ onye agụụ na-agụ ga-emenwe ife ọbụla ọtụtụ ụmụ nwoke na-ezu ori ma ụmụ nwaanyị ndị na-akwụ n'ụzọ enwere ike ego ị na-esi na nna gị na nne gị kwa ọnwa ada ezuruva fa na-akpakachasị gị n'igwe ọ na-enye gị stres gị na-agbagharị maka na ife gara n'ọnụ mana ọtụtụ ndị mmadụ ndị isi okpogbo nwegasị afọ ahụ ife ibutute ifu na izi nagodiri mmadụ obere ego n'oge eji ewe gotenwe ife a na-eri n'ọnụ maka ịmakwa ife bụ na aka nwere ndị na-ada erinwu nri ọnụ bụ ife mere nsogbu ma insekuriti ya jikwa ya dị mana ụfọdụ achọrọ ịma otu anyị esi wee takọrọ ya achọ ka ebido n'ala ajụrụ m onye ọcha wee sị ya gịnị mere obodo unu ji wee dị ka gị mere na ada egbu mmadụ ada ezu ori ọ sị na ndị ọchịchị gbara mbọ fụ na onye ọbụla rinwuru nri ọnụ mana nke mụ na gị adịrị otu a aka m ji wee sị ka mgbọba ndị isi okpogbo ndị mma menwuru ife ndị karịgoro egwu aka m ji wee sị ka mgbọba mbaka maka na ama na oyi emenwe ya enyemaka ihe nyere mgbe ịtụsa ozi ya enwekwa onye isi ọzọ okpokpo ọzọ ịma idetuoro m afịa ka m na-agbakwafa niile afọ ọ bụrụ ibe becha ọnụ ọ bụ na ịda ata afọ ma na-enwe ndị na-ata ị ma na enwe ezinụlọ mmafa na mpafa ada esizi n'ọma striti anabefa maka na nwaanyị a na-ama osikapa ma a na-ama bins na striti a nafa jiri du nwa na ụgwọ fa chọzi na fa ejisi azụ ife siri ezigbote ike ife niile a bụ ife ya epunwu na be anyị mana ọ na ndị be anyị ejighị ike etinye anya n'ife gbasara fam ndị nwere obi ife gbasara fam ya nwere kapital ndị nke na-eme echiri enough capital mana ana m akpọ ndị nwere enough capital ime nwe ya n'ukwu ga-abụrụ fakpọ mmadụ onugbo onye n'igwe ahazie ife dị otu o jikwa na-eju n'ala Igbo ife na ajọ ife ga-ebenata mana abịakwa ife dị otu ụfọdụ n'ime unu ada awata ụfọdụ n'ime unu ga na-eti mkpu insekuriti ụfọdụ bụ egbe taata ụfọdụ na-akwụ n'ụzọ bụ agụụ na-agụ ezinụlọ maka wee na-eme ife dị otu onye ka m ji wee nacha anyị wee sị nke iwe ji ebegodi na agụ ka ebegodi nke anyị emenwu biko gbaanụ mbọ ka unu tụso ozi ya maka na ọ bụrụ na nwanne anyị nwoke evangelist Ejike Mbaka nwanne anyị nwoke Ejike Mbaka Reverend Father Ejike Mbaka afọ ife dị otu a na ọ ga-agba mbọ mmadụ ka o si wee mee ife onyonyo m mere ikpeazụ maka ya nwanne anyị nwoke na US ọ kirichara ife onyonyo akpọ m n'igwe si magwarazi na ife nkwụ na ọ ga-eme ya maka na ọ gwakogo na ọ bụ na ọnwa ife dị otu a n'obodo na agụụ ga-ebenata ịnweta na disman gị ọ na-agba fensị ọ ga-emefe ahụ o mechakwa ya mma agwa iru na ya n'ọkụ ka unu ma na ozi ya na-ezi na nkwado ndị ọ na-aba isi onye ma unu ụfọdụ ndị na-adị ede eri ede unu arapụ ndị dị otu ya nwere ife fachi nwere ife menwuru ndị menwuru ife na-erizi with you ndị nke na-akpọ onye Igbo ndị na-enwere ife pas ọ bụrụ ndị dị otu a ka njibịa agbagharụgo mfa tupu mee ife dị otu a biko Ejike Mbaka kwụrụ nna ka ịbụ itinyekwara anya n'ife gbasara ofe ama ị ga-emenwu ya
ị na-aghọta maka na ime ya ọ ga-eme onye ọzọ dịkwa ka gị eme ndị ọzọ dịkwa ka ga-eme fam eju ebe niile agụụ ebenata debe anyị atagbugo n'onwe fa n'afọ debe anyị mara bụ ka emesịa